Oshimili Doh-Doh-Doh. Aye. Oshimili Doh-Doh-Doh. Subscribe to Timo TV. Oshimili Doh-Doh-Doh. Oshimili Doh-Doh-Doh. Oshimili oye na nwere ko nwete ndenu ano n'ime. Oshimili oye na agba mbọ eko ọgbata n'enu ano. Oshimili oye delu ko bata ejana na bisi jenu. Oshimili onye na-etili ike n'ụwa ka ọ dịrị ya na mma. Oshimili Doh-Doh-Doh. Oshimili diko Doh-Doh-Doh. Oshimili Doh-Doh-Doh. Ah, yeah. Oshimili Doh-Doh-Doh, aye. Oshimili Doh-Doh-Doh. Oshimili Doh-Doh-Doh, aye. Oshimili Doh-Doh-Doh. Oshimili Doh-Doh-Doh, aye. Oshimili Doh-Doh-Doh. Oshimili bia. Oshimili bia. Aye. Mmili na bụ n'ndụ. Mmili na bụ awele. Onye nọ n'ụwa n'oge anwụ mmili. Onye nọ n'ụwa n'olu oyi n'ụwa. Ezie n'oge asanara ogwubene n'ụwa m. Oshimili Doh-Doh-Doh. Onye lụọ oyi n'ụwa kwubenu mmiri ka ọ ga-eji saa arụ. Agwa lụọ oyi n'ụwa kwubene n'ụwa m. Mmiri ka ọ ga-eji saa. Oshimili Doh-Doh-Doh, aye. Oshimili Doh-Doh-Doh. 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 Onye na-eme dibịa n'enu desie na ị ga-amanụ mmiri amanụ. Ọ bụ na ị na-eme dibịa n'enu nwanyị ị ga-ama mmiri. Ị ga-amazi oshimili n'enu ụwa. Ya bụ ife na-egwu n'obodo ka ịnụkwalụ. Ọ bụ na ị ga na-eje nabatanụ desie na ị ga-amanụ mmiri. Ị ga-ama n'oshimili n'enu ụwa ka ọ dịle gị na mma. Ya bụ ife na-ekwunu. Ọ bụ na ị ga na-eme mmetenụ desie na ị ga-amanụ mmiri. Ị ga-ama n'oshimili ama n'ụwa. Ya bụ ife na-ekwuzi n'ụwa ịmalụ. Ọ bụ na ị ga-agbasi ike nụ
igeje n'osimiri yọli kebe ahụ dezie nne n'ụwa ahụ kwube nne n'ụwa mụ ike dị na mmiri nụ ife mụ na-ekwu nne mụ n'ike dị na mmiri ike dị na mmiri n'ụwa ya bụ ife na-egwu egwu nne-etifa dezie na ọ bụ egwu ndị mmiri osi na mmiri one n'ụwa kwube nne n'ụwa mụọ mama mụ ọ dịwu ilo chacha nọ nwoke nọ na nwụnụ mmiri nwaanyị nọ na nwụnụ mmiri nọ emele nna bụ ndị one n'ụwa ka mụ na-egwu nwa nne m mmiri nne bụ awele mmiri nọ ka ọgwụ aka ọ bụ na ị ga-agwọ ọgwụ nne nne ọgwụ alụ ọlụ na mmiri ga-adị ya adị ọ bụ na ị ga-eme ife ọbalụ gị ọfụma nụ ị ga-eje na mmiri na-ata ike nụ ya melụ ndị wee kwuo nne nọ wee sị Oshimili Doh-Doh-Doh Oshimili Doh-Doh-Doh aye Oshimili Doh-Doh-Doh Oshimili Doh-Doh-Doh aye Oshimili Doh-Doh-Doh asị bụ osimiri ya Doh-Doh-Doh osimiri biko mụ ka nga n'ụwa ka mbụlụ egwu m gabazia n'iru ka nna ya ka ndị ọlụ bekee nụ ana amasị gị Doh-Doh-Doh-Doh n'isi ndị na-eme dibịa ka nna ya ọ gị nya onye gwọ nne n'ụwa ka ọ lelọ ya afọ ka mụ na-egwu nụ onye zọba mmadụ ndụ desie ka ọ lelọ ya afọ onye zọba mmadụ ka ọ zọtazịa nne n'ụwa chinụọ ka mụ na-ayọ ajụjụ nnadụ n'ụmụ n'ụwa ka ndị ọnụ ọ na-anọ n'ọnụ ofeke ọnụ dibịa ka ọ ga-ananụ ụmụ ụwa niile ọnụ dibịa ka ọ ga-ana ọnụ aka nne n'ụwa kwube nnabife na-ekwu nụ ya bụ ọnụ ndị befa nụ ebele ka mụ ga na-ebe nụ osimiri biko nụ n'isi ndị na-azụ afịa akpọsiele nne n'ụwa kwube na ọnya bụ afịa nụ onye kpọsile ka ọ lee ahịhịa oke mụ na-ayọ n'osimiri Doh-Doh-Doh nụ n'isi ndị na-agba mbọ n'ụwa ndị nọ na street wee na-agba mbọ n'ụwa onye tụrụ mgbada ka ọ tụta mgbada ka anyị ga-atụta nụ ọ bụ nụ mgbada ka anyị ga-atụta enabibe nna ya n'osimiri Doh-Doh n'ụwa n'isi ndị na-agba mbọ n'isi ndị na-eti egwu eti etite ka eji amadị egwu n'ụwa igbo bụ nne n'ụwa kwube nne n'ụwa ka eji amadị egwu n'ụwa awele ka eji amadị egwu n'ụwa osimiri biko Doh-Doh-Doh onye na-eti egwu nne n'ụwa ka otite nne n'ụwa yọbachi ka nna ya oge osimiri agba na-agbanwe ụbala na-ezichi biko n'obi agbalị egwu si na mmele ka ndị bịa nne n'ụwa tibe nọ ya ka mụ na-eti nwakalụzi ezumezu ya le nwoke mmiri ga-ebi ya nli nwoke mmiri boko ya nne n'ụwa ibeli egwu ama mmụọ ezumezu Doh-Doh-Doh eya bibe nna ya ọnụ ezumezu ọka lụsie
give ya ba na wa yesam igwe na malumba kuna go nwa ya nenu wa anyi no bumeze nenu bumeno obu iru kolode ege na bisidia mileti memwa awoko oke ya ke tonsu egume uno gbali egu asimilo Oshimili Doh-Doh-Doh eya bi fena yo lelo Oshimili Doh-Doh-Doh asimilo Oshimili na Doh-Doh-Doh Oshimili Doh-Doh-Doh Oshimili Doh-Doh-Doh Oshimili endo gaga neku bana yo Oshimili Doh-Doh-Doh endo mena na yo ku Oshimili Doh-Doh-Doh Oshimili Doh-Doh-Doh o wali femelo na ba evo ya melu ndi we malu no wa na mele na bondo leno wa newu mele na wa wele mele na melu mu malu ike no de na million wa ike de na million no kubena egunde mele kaneti ya bi fenne kunu mama me kunu no gbe oya male kunu no Twinstar wa mama ibe yolu mili ibe menegum kaya begu anaga ni ayo mili ezumezu ibe menegum etata no wa oibe menegum etata na yo nu egwu ahụ ibe malegu na-egwu mama m nne m na-egwu ogwe ibe malegu na-egwu nne n'ụwa mama nọ Oshimili Doh-Doh-Doh mmadụ ka na-etile egwu ya bụ eze nwanyị bịa osi na mmiri ada egwu ilo tatanụ eze nwanyị Ugochukwu ya bụ Ugochukwu mmụọ ya eze nwanyị bịa eze nwanyị bịa kenele eze nwanyị Ugochukwu osi na million n'ụwa obe nne n'ụwa enugo ode nwilo mana ọ bụ Ugochukwu mmụọ ya ka anyị na-etile egwu a eze mmiri sekọnd na anamụ anyị si gị ọbala anyị ndị mmiri na fana edu anyị na-eje na ana maka na eje ana bụ isi ije maka na enu ụwa nọ n'ime ya n'osi na mmiri adị enwekwu ilo ma egwu ada atụ Oshimili na ọ bụ onye na-aga n'Oshimili ka egwu na-atụ eze nwanyị bịa le
mama ezi mama bịa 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 le asị osimiri dododo osimiri dododo onye kpele ekpele ka ọ bete eze nwanyị onye chụla aja ka ọ jụta nne n'ụwa eye mere anyị ji nwe ya ọba osimiri dododo n'oyi onye gwọrọ ọgwụ ka ọ gwọta nne n'ụwa onye tiri ego ka otite osimiri dododo onye chụla aja ka ọ chụta nne n'ụwa mama nọ osimiri dododo eze nwanyị ugochukwu mmụọ ya gwazie m ebe o si ejenụ na mmịata na mụ ka o si ejenụ kama na dị n'ụlọ ya ije debia ya eze nwanyị wee jebe ụmụ ọba na mụ n'ọdị ịma na eze nwanyị amụsịa dị nne n'ụwa anyị nọ eze nwanyị anọgide na-abụ edie mmiri ekwere ekwenụ ọrọzi ndị mmiri bịala gba eze nwanyị ga-eyi ọtọ ugochukwu mmụọ ya ị ga-eyi ọtọ ka ime dibịa na anyị bụ mmiri na ezili gosi ị ga-alụla anyị ọlụ otu abụ ka gwagidela eze nwanyị wee binye ọtọ nụ wee netabaza mmịata anyị wee mebeze dibịa mana tupu o mebe dibịa na ndị mmiri banyelie nsogbu rie nne eze nwanyị wee mebe ezie n'ụdịbịa dezie n'ụkọ na-eme dibịa o wee daba alụ ya ọ bụ ya gị na ya bịakwute eze nwanyị ugochu mmụọ ya ọgbalụgide na mmiri ọsasịa ga-arụ arụ gị ga-ana ọ bụ ndị amosu na-achụ gị ọtọ bịakwute eze nwanyị ugochukwu mmụọ ya ọgbalụgide na mmiri na-ata nụ ndị amosu gara aga aka ka nna agwa gị ije n'ụwa na-esili gị ike bịakwute eze nwanyị ya bụ ugochukwu mmụọ ya odulugide na mmiri ọ bụ na eze nwanyị asasịa gị arụ ị ga-adị mmanụ eze nwanyị ugochukwu bịa lie oyi eze militu na namụ dezie na mba ekeneghị onumuka ndị ekene gị n'ụwa agwalụ gị bebela anya ebele n'aka na-aga n'iru nụ ọrọzi rụbụ ndụ azụ nọ nna bụ ọnwa na-enụwa osimiri dododo eze nwanyị ahụ ugochukwu mmụọ ya
anya na m ọka lụsị ana ji dị ebube anya na m ọka lụsị anịbịalị enelu m agba na abụ ọnwụ gbala na ezi chi kenelu m mmiri ezumezu ka ọ bịa mmiri ezumezu mmiri ezumezu mmiri onye sirigo ya ahụ n'anya ya a na-esi onye nwere igbo bụ ngọ mmiri ezumezu onye tụla di ya gweta mmiri ezumezu onye tụla di ya gweta lelo eze nwanyị ugochukwu mmụọ ya kelelu m jonebu ọkalụsị jonebu bịale ọkalụsị jonebu bịa jonebu ọkalụsị jonebu bịa ngwa ngwa nụ ọkalụsị jonebu bịa na ịnọ n'ogbegwu anyị nọ ọkalụsị jonebu ọkalụsị agwa na-ekere mbe chacha n'obodo ewu aja nwanyị ugochukwu mmụọ oji nwanyị aka lelo ya abọmụlọ mụmụ bịa mama bịa nle ebele nne na-asọnụ nwa ya lelo wa mama no ebele nne na-azọ nwa ya lelo wa mama kelelu m dọja pegodowu dọja pego nwanye nna ụdọja pego dozi ụdọja eti masanụ onye nna gị bịa ụdọja pego bịa lee eze mmiri nke izizi na ala mụ ngebịa ngwa ngwa anyị na abọmụlọ mụmụ bịa okogwu bịa lee abọmụlọ mụmụ bịa eze mmiri biko nụnụ yọbala anyị mmiri ka anyị gabaza n'iru n'ụwa ọrọziri ụkọlụ da egwuwe nne n'ụwa mama mụ ụdọja bụ egwu bịa ịna na egwu na-abọ gị abọ Twinstar nwa mama onye mmịata na mụ na-egwu bịa n'obi gị a na-ekwuru mmadụ na nke eze ụdọja bụ egwu maka onye gote egwu egwu agwọ ahụ ụdọja bụ egwu dezie na anyị ekene nụ anyị ekene gị nọ ewu eze nwanyị bịa eze nwanyị bịa lie dezie na anyị ekene eze nwanyị ugochukwu osi na mmiri ada ewu ilo ka m na-etu gị n'ebe nọ osi na mmiri ada ewu ilo ka m na-etu gị mama abọmụlọ mụmụ na ahụ ezi mama m oyi
maka na eze nwanyị na amụzi m ka nwa ya na-amụ nọ eze nwanyị na amụzi m ka nwa ya na-arụ ọnụ eze nwanyị bịa kenele m odi ọbala gị na bụ odi ọbala gị chụnwe ike rọị nwoke nwere oyi chụnwe ike rọị Innocent onye m lọba bịale egwu na-akpọ gị akpọ n'ụwa kedụzi maka ada gị nwanyị nwerozi nna bụ aka gana nwanyị ma dezie na na-eke n'ụlọ a na-eke n'ụlọ kedu maka Chinaza ọrọzi gị mụlya na ọnụ kedu maka Nneka ọrọ gị mụlya na ọnụ nwoke nwa Monde nwanne Monde Bullet nwoke nwa Chukwu Modogwu Monde Bullet money nwoke nwa Bullet nwanne ọ bụ na chọọ ya dị n'izu ile ama mgbo ya bụ mata na bibe na agwa gị Monde onye nwere okechi na na ije sili ike Monde nwanne m oyi Bullet money na ndụzigbo ọnụ egwu na-akpọ gị akpọ ogologo ndụ na-arụ isi ike ka nna gọ n'ọghọm isi gị ịga na-eje nnabata eje na nna isi gị kedu maka obele nwa nụ na bụ Augustine obele nwa ya egwe last born bịa lee ego ka mbụ na-etili ji m egwu si na mmiri obi bịa le ego ka mbụ na-etili ji m egwu si na mmiri obi bịa itebulu mụ na egwu na-egwu weti m n'otu egwu n'ọnụ m na aja nwanyị bịa ka na ewu aja nwanyị eze nwanyị Ugochukwu mmụọ ya egwu nọ n'obi gị tata ya bụ ibe nnekwu mụ na-egwu n'obodo ewu Ugochukwu mmụọ ya kenele m nwanyị agba ọsọ onye nna bụ odogwu na-eje na anyị malịa n'obodo anyị na bụ chief anyị agba ọsọ na ntata anyị odogwu ogbe general biko bịa ngwa anyị na odogwu ogbe general biko bịa ngwa anyị na abamụlụ onye dịka Tinwa na Indonesia abamụlụ Chinedu Chizimanụ na Jakarta abamụlụ Emidọnụ bịa ịna-abịa oyi abamụlụ Emidọnụ na Jakarta Emidọnụ na nnukwu ọnụ egwu mbụ abamụlụ Jagabanụ bịa ewu Jagabanụ bụ nwa ego ọmụ abamụlụ Jagabanụ bịa odogwu ogbe general abamụlụ Sugar Boy bịa anyị ekele gị n'ebe nọ n'ezie
onye nna bịala ogologo ogbe general onye mụrụ nwa ka na-ekwu ọ dị anwụ anwụ gbogbo n'ụwa onye mụrụ nwa ka na-ekwu ọ dị anwụ anwụ ogologo ogbe general biko kelelu m na-abụ nwanne m oyi na nwanne mgbada bụrụ ya na-abụ nwanne m ike me nwoke chukwu odumodu nwanne me wedozi nna bụ odume odumanụ na-eli anụ odumanụ na-eli anụ anyị ji egwu ndị mmiri bịa tata Oshimili Doh-Doh-Doh, Oshimili Doh-Doh-Doh, Oshimili Doh-Doh-Doh. Ike m odume onye mụlọ gaba n'iru nne m ụlọ bụ na-enyizi ọkọ n'echi n'echi ọ bụrụ anyị na-eme ọnwa anyị n'ụwa ọrụ ọchị na-emenụ odume nwanne m ibe ngwali ike m odumodu nwanne m anaghị ruo nna bụ egwu mụ ka mụ na-agwa gị onye nna ibe ngwali ike m odume anaghị ruo n'egwu mụ onwe maka na bụ egwu ka ya ga na bụ egwu ka ya ga ndị ruo n'ụwa ibe gbali egwu na-egwu n'ogwe egwu ama mụ na nzi mama m na-egwutelụ m na nzi ya bụ egwutelụ m n'ụla n'ụwa mama m na-egwu kpọrọ m na nzi si na nwata tili egwu m aye mama eze nwanyị ugochu mmụọ ya agị si m kenezie ndị oji nwanyị aga si ka onye tiri ya zekwalụ na onye na-eme ya na-eme maka ọ bụ nwanyị obiji ụwa na mmiri ga-amabụ onye ọbụla nọ. Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.